biko atago m ahụhụ. Ụfọdụ ndị ga-anọdụ na-asị m mụmụ ochie nje deti a fa na-ewe iwe. Mmadụ ewenalụ m iwe, ana m eme akala m. Nke bụ onye ọbụla filulu na ọsị mụ chenji edeti. Nchenji edeti a nwụrụ. Ọ bụrụ na ndị be anyị taba afụ, onye ama ikekwu obituary m ma ọ bụ mbọsị ya fama abịa. Ife ga-abalụ ogbenye ulu, balụ ọgaranya, balụ ndị politishan. Ọ bụrụ na ekpesi ekpele a politiks ọbụla ndị Igbo na-eme ga-afụ na unu nyere m aka gbakọtanụ malụ na etu asịrọkwa m unu onwere malụ na etu ga-esi wee mee bịa na anya bụ stadium ka e wee kpee ekpele. Unu ga-afụ na ife ga-adị. Unu ga-afụ na ife a 7 welugo nkonko wee na-agaru wee si etu akodo na omelu anyị bụ ndị Igbo arụ in Jesus name. Na arụ ama egbe anyị na anyị ama afụzi alele na ahụ ama ụfọdụ na-akpụ ya ahụ gbe. Ekpele kpesi ekpele n'ụlọ obeyi maka ka eji ahịgbe esi anụ ezi, ejiri esi anụ nkịta, ejiri esie maka ife adafụ. Ife a na-akpọ mitin a na-akpọ na ekpele a na-akpọ bụ ọdịmma nke ndị be anyị. Ọ bụrụ maka abụrụ m politishan, nwere anọlụ m ife nnọ bụ mfụ ife ga-eme ndị Igbo. Unu afụgo ka m si gbachie maka ndị igwe aka egbu ma ọ bụrụ na ha kwụ na prezidenti na-abịa egbugbado ndị Igbo niile kwụ na laịn. Unu afụgie mana nke a bụ ka anyị wụchapụ ụtụ ife ga-eme ka afọ alili eje ka ịfụ ndị na-amarọ maka ya. Ndị be anyị n'obodo oyibo jee nụchaa ife a na-akpọ scent leaf. Unu jee n'African market unu ga-afụ ya, ma ọ bụ basil. Unu chọọ ya mbọsị ya jilu na-ewu arụ, jilu na-ekpe ekpele. Ndị ọcha desịrị dee na onye ọbụla ji ewe wụ arụ n'ọnụ ụzọ eluigwe ya na afụgo na ọ dị clean, na ọ wụchapụgo uchu niile, ọ wụchapụgo ọnụ. Ọtụtụ ndị be anyị nọkwanụ na nga. Ọtụtụ ndị asị kalikuzi n'ụbụ asị ndị politishan na-asịdo ibe ha asị. O nwere ndị nke nọ na nga. O nwere oge m wetalụ arabụ ife mmele arabụ na njekwụlụ ndị mmadụ ụgwọ ndị eji n'ụlọ ọgwụ. O nwere arọ nke ọ bụ sọsọ ndị ebola ebubo ya. Ụfọdụ nọ 7 years o nwere ife ame, ụfọdụ nọ 5, ụfọdụ nọ 8. Ọ bụ na m ga-alịlụ wee fụ na-erelizi gbadofa. Biko nu nenu m naanị ife a ka m nwee ife njikọ onye etu a bụ ka unu mata ife a bụrụ anyị achịkọbala onwe anyị, mana na etu nsi batakwa na ya bụ ọkwa dike Igbo ukwu eze ife ọnyanwa kpọrọ m. Chika ibe na-eme ọfanwa kpọrọ m ka wee chọta na mụnwa so azọlụrụ onye azọlụ. Achọrọ m ijie wee gwu ndị mmadụ wayo n'ego. Ada m eli ego nna tara afụ. Ọnya mee maka ụfọdụ ndị ka ha yara ịghọtafe ndị ọbụla bụ na ha na-eme aka ekpe. Achọrọ nya ife nchọ bụ ka iru Igbo ọfụ dị mma. Ọfanwa ndị niile ndị bishops, ndị pentikọstal na ya, katọlik na ya, anglikan na ya, ndị ọbụla ọfanwa ji akafa nesi anya si na ọmụnwa ga-abụ the coordinator. Azọlụrụ ọlụ m nwoke, azọlụrụ ọlụ. Onwere bishọp nzọlụlụ ọnọdụ ya, onwere raba anyị nzọlụlụ ọnọdụ ya, onwere ọkwanụ ndị ụka ọbụla nzọlụlụ ọnọdụ ya, kama na ọmụ na ife akala m okwu daalụnụ ka m na-eme.